Igbo ekene m unu. Igbo ekene m unu. Igbo ekene m unu. M ga-amị ihe unu nọ na nna eri nri. Ajọsụ bata ezigbo agụụ dị m n'ala sigoro ka ndị nri. At the same time, once I can go unu okwu, you know, because etu anyị si ekwu anyị anaghị achọ okwu mma, anyị adịghị eme ka ị like ya, you know. Na iwe ono na ama na-akwa emecho biko adị m emecho ya normalụ nni ka m na-eri ya asị normal person, you know. Mana ụdị nni a ndị na-ebe a ndị a nọ ebe a na-eri ọkwụrụ ya bụ best nni, you know. Ụmụ ya eji mmanụ a, you know, ụmụ eji mmanụ a wetara iji mmanụ etu a wite ụmụ ya yabasị ụmụ ya yabasị ọkụ ya na-akpị ihe na, you know, wite ose na ndị otu ai nna onye emere m ụdị nni ya na ife na-agụ, mana ndị na-eri ya na-eri nọ ndị poor man, na nwekwa ndị poor man na ọgwụ ndị bụ ndị na-eri ndị poor man bụ, mana before mbido dị safe ka ị na-akọdị mana na like ibu ụzọ ayo biko na na-akọfuzi akụkọ adịghị na-akọfuzi akụkọ. Vidio nke anyị na-emekọta mụọ second video na so ndị follow anyị na vidio nke anyị mere eme. Ya aghọta na anyị na-ayọ biko, you know, anyị na-like ibudo ụzọ yọọ biko maka ndị gịnị, maka ndị mgbu. So ka anyị egoro the biko first before m continue ebe nkwụsị. Biko all my videos n'Igbo ka m na-eme, you know, n'Igbo ka m na-eme and ọ bụrụ na ya mara English asụ mana enwere m reason m ji eme n'Igbo just anyị sụchara obere Igbo with slang ọbụkwa na ọsọ just Igbo ịchọọ ịnụ ụmụ Igbo 9 na 9 na ndị otu atata ete nna amami fa na akọdia ituno ABS, you know. Anyị agbụrụ vidio, anyị na-eme vidio ịchọrọ imechi anya wee na-ege ife m na-ekwu dị very important. Ọ bụrụ vidio ma ihe m na-eri ma ife ma ebe ị nọ, I don't care, we don't care. Enweghị eche ịma inwe ego inwe n'akpa gị, onye kwụ beelu ya ma na iji ego ịkwụrọ beelu mmadụ until today ọlụ a na-asị na onye a ji ego enwe nke enye gị enwere na, you know. Ọ dị ka mgbe nnata aba anyị last one guy just chọrọ amamigo na inyeziri ya mgbe a just obere ego ta narị guy bụrụzie m na-akpagharị na this guy egbuo na tọtọ nna na wow. Onto my account manager na eme egbuo na tọtọ o yi ọkwa last card nwe ka m nwere onye obodo m na-akpagharị. So onye dị n'ụwa ọ bụrụ na onye inyere mana iji ego, so mana ebe ọ na-ewutekarịcha bụ na ndị a na-asị iji ego bụ n'ọnụ ka a na-ekwu ama amechakwa anachitekwa azụ dị ya na onwekwa onye anyị na-akọ ọnụ, you know. Na ife m ya ji ebigoro ụzọ yọba biko ọkụrụ mụọ na-ekwukwa ka uche m laụ fọ ndị a ọ na-irotere na our first video fọ ndị a na-ebe a down ka anyị na-ekwukwa maka faụ ndị a nọzikwa ebe n'enu na rapụrụ ndị a na because I'm like
ị na-efolo anyị onye na-efolo mbọ ka ị na-aghọtakwa ife ekwughị ekwu you know. Our first video ọ maka ntụfu a na-etufu osisi apịrị apị ma ọ bụ whatever a na-akpụ ya na be anyị each family ọbụla nwe. So mgbe na-ajụọ na the video why eji enye ntụfu whatever thing ọbụla ọsọ ya bụrụ ka ihe ọ ejibizi ntụfu ka mma because na ịbịakwa ebe a nwa almost the same thing na-afụkwa mfụkwa na be anyị bụ ihe ju uhie enye m example of the thing na-emekarị the example na my videos, you know. All the same thing bife ju uhie ebe ebe akpọ ya museum ịbanye dị ekwe ọgwụ, you know. Na my first video ekwu maka inwe ike ọ bụrụ blọk ịtọ for like ebe a nkwu nje nna akakwa n'ụlọ nwa na-ekwuzi maka ya asị na ụlọ eminago na akwa ajezi ka nnafọ nwezi ụlọ nnafọ just nwezi obere ya sị nọ isi dị ụlọ na the complete house minasị na nneko si awaya ka etuozi, you know. Mana ndị mmadụ akọlụzi history so na the place akọnye dị oike blọk ịta afọzi dị nwete ka anyị sekuriti n'obodo ebe a eticha na kamera sef ebe na a protect the thing na-agba gị ife ahụ si na ọ bụrụ na ụdị ife a dị na be anyị kịta nwa si nọ ka ya kpụrụ ya asị nọ alụsị asị na ofu nnukwu alụsị dị ya, you know. So